mama doski woti gbanobu mu nebe egwu mo jembe wilo iba chinyelu mu nenu waka mu netiebenu mbili bago na kulo dogu nenu wa onye ka mbili mba na kulu no wa munu asinega makama nego di mani golobia Ikolobia batego Nikolobia nona suso Gedusi femu ne kuzio nenuwa Nongwelo ndi mbili mbego na kulunu Abura mamu nine bialo nobo Kana kulu mbili mba Abura mamu nine batalu nobo Kana kulu mbili mba Abura dogu nine nenuwa Kana kulu mbili mba Kamune kunuo no wamuno No mwelo dogu ndana kulumbele mbandi ne mesifikeno Ndi pampu fana basikeno wamuno Ndi chuku gozili na mwa Ndi ne mogo kamneku Mbili mbego na kulu faneno wamuno Mbili mbego Mbili mbego fana kusikenu Mbili mbego na kulodogu Mbili mbego Ndi ogalanyano Mbili mbego na kulodogu Ndi chuku gozilu na mwane nuwa Mbili mbego fana kusike Mbili mbego na kulodogu Ufodu slow Igbo we see that money is the root of all evil. Sifekwerom. Poverty is the root of all evil. Mako usagi nenu wanija watifeno. Oim. Ufodu fonye batalego tata. Fibula silibaya liba nogwologu ego. Gionye nasi na madu gwologu ego kanjoka juju. Igwalagwo ogbenye ejiliga aka na kolota ajụjụ ka m na-ajụ n'ụwa ndị mgbilimgba ego fa na-akụ n'ụwa fa ka mụ na-ekwuzi nụ ndị na-enyela ogbenye aka ndị na-eje na vileji na-edozi vileji ọma mma fa na-enyelu yutu aka fa na-enyelu ndị okenye aka n'ụwa mụnụ fa na-etinye ọkụ na vileji fa na-agbapụ mmiri na vileji fa bụ ndị na-eme ọgọ n'ọbụ fa ka m na-ekwu n'inugo ndị mgbilimgba ego fa na-akụ n'ụwa bụ ndị na-eme ọgọ ndị Chukwu gọzili na nwa ndị Chimeleze na nwa ndị mgbilimgba ego fa na-akụsi ike nụ maka na ude fa na-edenụ n'ife fa na-eme ụfọdụ na-egoni aka n'elu ụwa na mgbilimgba ego fa na-akụ n'elu ụwa inugo fapụta n'ọgbọ
faneme majikio na mgbilimgbe ego fanakụnụ mana oluzie n'ife ji malodogwu ịgbazi afa fasi gị na famelo travelo oyimu gbaba mbọ ịgbaba mbọ ihe ọbụlisi ha ka ọ gọzie nke na-eme ka mgbilimgbe ego gị wee gụba n'enu wenugo so mgbilimgbe ego ka anyị na-ekwunu ọ na-akụ n'isi odogwu ọ na-akụlụ odogwu nwere ife famemụnụnụ mgbilimgbe ego na-akụlụ odogwu n'elu ụwa mgbilimgbe ego ọ na-akụlụ odogwu gbagagbaga n'elu ụwa obodo amalụ n'odogwu na-abịa ife famemụnụnụ n'onwelu ndị Chukwu gọzi na nwa gọzizie fa mgbilimgbe ego fa wee na-akụsi ike n'ụwa ka chọba n'ezi oyi mụ n'ụwa aichifalolostitagu ọfịa na wale nke Enugu bụ n'ụmụnri osi mangodogwu nwune m Chukwu gọzili na nwa n'ụwa mgbilimgbe ego gị na-akụsi ike oyimo na-asị m n'ife mekwanaghi ijebejebe asị m n'ige jeluo ịnaba n'ụwa asị m n'iga nalụ ọfịa na wale ego osi mangodogwu n'ụwa mụnụ ọya dịlị mma ije gabụla egwu m wee nabanụ India ka njezụta oyi mụnụ haichifu okwu dịlị mmeka Bobo One of New Delhi, India. New Delhi Fesson Odogwu Ekenemi, Nwamulu n'Isu local government in Imo State, King of Boys Odogwu, Toski Moti Banamu Keneli, mgbilimgbe ego yi na-akụsi ike, akwa na nwa ka Chichi gọzie yi. Bobo One of New Delhi Odogwu, India ka ibizi na ya dịlị mma oyim. Kabulegu ejebe United Kingdom ka Jesu de nwanne m fụrụ n'anya Chifu Uche Nnemenne nwachi na-emelụ n'iya dịlị m ọbatobie n'onugbu nọ keneli Toski Moti gba keneli n'iya dị mgbilimgbe ego yi na-akụ ọ na-akụsi ike dalụ ka jebe South Africa ka Jesu tọyi mụ Chief Raymond Okeke Infinity na Nibo n'Isebanyị Elibe Agwagwu na Nibo n'Igadi Ojukwu na South Onyeọma ọganele mma na mụ keneli mgbilimgbe ego yi na-akụ ọ na-akụsi ike oyim egwu mụ na-akụlụ odogwu mfụrụ n'anya High Chief Augustine Ifeanyị Onyebueke dọbiliọnụ na Tọki gị bilikwa oyimu n'ife mekwanaghi akajugo n'ụmụ ọmaka odogwu n'olumu nọkeneli odogwu ebu CEO MLS Global Ventures Nigeria Limited odogwu dọbiliọnụ onumekeneghi nụ mgbilimgbe ego gị nọ na-akụsi ike ọ na-akụ gbagam oyim n'iya dị ka nje eke n'odogwu njide ebube aka na-emelu magodegwu m Chisa Dr. Uchenna Chinwụba ọzọ ebube Chukwu ụzọ n'ọkụzụ odogwu bi n'Amerika onumekeneyi Chukwu gọzibelu m nọ ya dịlị mma n'ezienụ na mgbilimgbe ego na-akụlụ odogwu one n'ụwa mụnụ ọzọ ebube Chukwu ụzọ n'ọkụzụ odogwu n'ihi adịlị m ọgaranya mgbilimgbe ego na-akụlụ odogwu n'elu ụwa mgbilimgbe ego na-akụlụ odogwu n'elu ụwa mgbilimgbe ego na-akụ ọ na-akụlụ odogwu
odogwu na-ekene m onye ọma gị bilikwa toski moti gbanonu m nọ kenere dalụ ijele Mexico odogwu mmiri mgbego gị na ọ na-akụsi ike oyi mbilikwa sawa ka njezi ekene oyi mmụnụ mfụlụ n'anya Chief Kenechukwu Odezugo Chinelugo n'Enugwu ukwu Gensini Chiefment odogwu ịnọzi clearing and forwarding oyi mụ n'ọya dịrị mma Chinelugo n'ihi adị ka njezi ekene nwanne m nụ Haji Bọlala mma ọzọ mkpa orimili Enugwu ukwu n'ụmụ nri n'Enugwu n'ọkenelu orimili Enugwu ukwu n'ụmụ nri gị bilikwa n'onwere ife ndị mbiligbo ego fa na-akụ n'ụka mụ na-ekwuzi ka abụla ego m wee jebeze Malaysia ka nje ge n'oyi mụ nụ echi papeli ya dịlị m ugodi n'obi ezigbo onye ụmụmakụ na m keneli toski woti bụ onye Enugwu ukwu na m keneli n'igadi ka njebe Cyprus ka nje kene Muska one of ụmụaka odogwu amụrụ na n'uli azụ ụgbọ m ihe na-eme n'osimiri toski woti gbana m keneli ezigbo mmadụ na n'uli n'ọya adịlị mma ewe ka njezie nuke n'oyi mụ MC Kati eze nwa n'igadi odogwu bi na Atlanta odogwu bi na America odogwu njide bugasị n'ọya adịlị mma oyi m mmiri mgbego Chinyelu ine n'ụwa na-akụsi ike sawa mmiri mgbego na mmiri mgbego ọ na-akụla odogwu n'ụwa mmiri mgbego na-akụ ọ na-akụ n'odogwu mmiri mgbego na-akụla odogwu mmiri mgbego oyi m oyi mmiri mgbego na-akụ ọ na-akụ n'odogwu mmiri mgbego na-akụla odogwu mfụlụ n'anya ya ka mụ na-ekwunu mmiri mgbego fanakụ ọ na-akụzi gbagam ka njebe Dubai ka nje zute nwanne m jide ebubo odogwu Ifeanyi Ọchịibe ọchịagha na Dubai nwunne m n'ihi adị mmiri mgbego Chinyelu ine n'ụwa n'ọya kụnụ na ọ na-akụsi ike nne n'ụwa ka njebe South Africa ka nje zụta oyi m onye mfụrụ n'anya Saubidi Chukwu emelie n'ihi adị agụjegbe nwa mmiri odogwu na Cape Town South Africa ka ịnọbili nwanne mega batosia and sports aka na mianụ omisianụ odelu anụ anasụ ụsọ ọya dịlị mmanụ n'ụmụ nọkenele oyi m ka njezi ekene nwanne m Ugochukwu Ọbanwude Stombizo na Cape Town South Africa ka ịnọbili mmiri mgbego yi na-akụ ọ na-akụ gbagam ịnanụ kenelu m Chukwu nọ nsekwenye ude eji eke ego nwunye m ụdọmọni ude eji eke ego onumụ n'ọkeneli mmiri mgbego gị na-akụ ọ na-akụsili ya ike ka njeke n'oyi m Uchechukwu Bishop odogwu nwa Akụchukwu wetalụ na Brazil odogwu nwa na-ekene m nwa Chigozili na nwa mmiri mgbego gị nọ na-akụsi ike mmiri mgbego gị nọ na-akụsi ike oyi m ife mekwana iyi ka njeke na nwanne m jide ebube n'Igadinu Chibeze David Idokoye ọzọ na Dubai oni adịlị m Idokoye odogwu mmiri mgbego gị nọ na-akụsi ike ọ na-akụkwa n'ụgbagam obodo kilie ọ bụ egwu ka
ịchọba ndị mgbịlịgba ego fa na-akụsi ike ndị udefa na-edenụ ndị chukwu gọziri na nwa ndị na-eme ọgọ ndị na-enyela ogbenye aka n'ọbụ fa ka anyị na-ekwuzi n'egwu a ị na-anụ ka m na-efe n'ụwa m nụ mgbịlịgba ego mgbịlịgba ego mgbịlịgba ego mgbịlịgba ego na-akụ ọ na-akụ n'odogwu mgbịlịgba ego na-akụ n'odogwu mgbịlịgba ego mgbịlịgba ego na-akụsi ike mgbịlịgba ego na-akụ ọ na-akụ n'odogwu Malaysia Ugosi na chi one of Umeze na chi Autonomous Community n'ihe ma n'Imo Steeti kisi eje oyim mgba smile ya Bemo odogwu mgbịlịgba ego na kụlụi nke ị nọ na akụsi ike ijebejebe n'ụwa si m n'ike jelu Bemo n'ọya dịrị mmanụ ka njebe Switzerland ka nje zụta odogwu nwanne m njide ebube Amaechi mbụba ezigbo na Switzerland gị bilikwa oyimuoyi na ya dịlị mma Amaechi mbụba na onu m nọ kenele mgbịlịgba ego yi na-akụ nọ na-akụ ọfụma ọfụma ka nkenezie oyim chifu Ndubuisi Ezọkọ nwa Chinemelu Enugu kwụ n'ụmụ nri n'onugbu nọ kenele n'ihi adịlitoski ọnwa na China n'ihi adị sawa ije ibe ka nje kenebezie Henry Max igwe okoko Enugu kwụ n'ụmụ nri Ezomelora Enugu kwụ n'ụmụ nri odogwu nọ ya dịlị mma ọga imelụ toski chukwu gọzibeghị ifeomi na-emelụ ụmụ chukwu ya kwụghị ụgwọ mgbịlịgba ego yi na-akụ ka njezi ekene oyim obele nwa chukwu gọziri na nwa onye ka m na-ekwuzinụ ebi 5G money odogwu bi na Mozambique gosi ejenụ nwa mụrụ n'ahịa azụ Mbaise n'Imo Steeti kisi eje ebi 5G money n'Igadi mgbịlịgba ego kụbalụghị oyim kenelu m mmiri n'Ozubulu mmiri malugo n'Ozubulu na mụ kenelu asị m n'ife mekwanai kenelu Matoni Anụkantị omenu kakụ nwa mụlụ n'Oguta n'Imo Steeti na ekenemi mgbịlịgba ego kụbalụghị mgbịlịgba ego na-akụ n'isi odogwu n'ụwa onye ka mụ na-ekwuzi ọbụla oke chukwu Igbo kwe oke sakata nụ nwa mụlụ n'ụmụ dị ọka n'ihi adị mgbịlịgba ego nyakụbalụghị ezigbo oyi mụ n'ine m ọgọ ọya dịlị mma mgbịlịgba ego na-akụla ma ndị na-ezo keke dị na-anụ Evelyn nwanyị ọma n'ọya dịlị mma n'ụwa m nụ kenelu m Majiki nwanne m oyi m nwoke ezigbo injinia m mgbịlịgba ego ya kụlụghị dịsie ka m na-ekwu ị na-anụo anyị ejebego toski wozi gbadekwu okwu mgbịlịgba ego ga-akụ n'isi ndị oyi m niile ndị na-ewichi m ife ọma nne n'ụwa mgbịlịgba ego bụbalụ nuo n'ofu n'ofu ọ ga-akụ gbagam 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 mgbịlịgba ego kụba o ibo sawa ije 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 ka ijebe ujebe ka ijebe uje uje mgbịlịgba ego mgbịlịgba ego mgbịlịgba ego mgbịlịgba ego mgbịlịgba ego mgbịlịgba ego yes sir mgbịlịgba ego mgbịlịgba ego mgbịlịgba ego na-akụ n'ụwa mgbịlịgba ego na-akụ ọ na-akụ n'odogwu mgbịlịgba ego na-akụ n'odogwu mgbịlịgba ego